anya Mazzi Dibia clear go. Wash. Anya Mazzi Dibia clear go. All thanks to Governor Soludo, who called their attention to atrocities in the Maduneme, all in the name of Omen and Igbo. You got to go. Now, Mazzi Dibia shared this video. He shared this video na his page. You got to go. Or share this video na his page. Or say these are the lords that rob my effort to the mud. You have zero skill set, yet you are praying for financial breakthrough. Oboha, FOOLS. Now, fools posing as ordinary adherent. How can we be this ignorant? Jail them if possible. Kitako follow the group of people who are clapping and supporting them because they decided not to educate our people, to tell them that this is not the way of our people, that this is not the ordinana they are advocating, that this is not the omenana they are advocating. Rather, they decided to use the ignorance of our youth to build their profile. Now, Governor Soludo got their attention, and this is the first time I am seeing Mazzi Dibia address this kind of things all along. Or pretend like I say, no man only if any. Just look at if Madonna and wait to see a back. It will have one more in this native one after a donor, ballo, toy, but a name fail not call. Get in no. If we have Bible joke, send Dutch Comenga, blah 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 blah. Dutch and a menki name, right? Dutch and a menki name. If only losses in Jelu, na webu, no, oh, but happy video, the losses in Nona Potopoto, na webu. If we are losses in the a send all my hife. But a name boom and key in a make it out one manife call. Key in a make it out wisdom. Have you seen? They can actually go to this extent for them to get breakthrough. But when they see you go to the mountain, when they see you fast and pray, but look at the extent they are going just to look for breakthrough. Whichever thing on your own, of which you need get on I call on attention of Governor Soludo and the Operation Udo Gashi and the inauguration. All of this native doctor, Anambra State, I want you people to move in immediately and arrest him. That is the only way they are all going to learn. Because anybody can do so on and maybe phone and manner had decided how we mother can. So I think it's high time all of them will be called to order. Just look at Mazzi Dibia all along on our speed now so go chef na in his backyard na alu na-eme and meku na alu na-eme also how a justify okide or justify the okide fu na nka ha do justifiable or make up na nko o chefuzie no dey fa na-eme na Igbo no mo kolobia ni na no chair back o na-eme fu ha ncha niile ebru keeper de na ba
na-abaka ha egbu mmadụ ịkpụta okwu nwa dibịa ha mapụta wee na-agwa ụnụ si ụnụ na ụnụ na-eme ndị mmadụ na-agbafu from ime ọdịnala Igbo eme na ụnụ na-eme ndị mmadụ na-afụ omenala ba ịka ọwa ji ife yuzu ụnụ energy niile ụnụ ji echesi cloud ụnụ na-echesi wee educate our youth so that they will know the difference between egbe na egbe ka ha mara na ifefa na-eme ha ji edisivu onwe ha ji wee omenala nke ikpeazụ a na ọdịnala na going back to the root si ji wee nwa ha ka nsị na nke ikpeazụ a ka ha marụkwo na ha na-akpafu ụzọ na ọhụkwụ nyawa ifefa na-eme unu mechie ọnụ na-emuvu na their ignorance wee na-arise na build your profile. Today Gọvanọ Soludo emepega anya unu niile kịta ndị na-ekweghị oge ekwe awọchiri m vidio mata ya si mere ebe ọ na-agwa ndị mmadụ na Soludo abụrụ ndị omenala ka ọ na-achụ no when somebody ji ebe a taa ga-ezugo si na ezugo bịa nụrụ ya na enweghị ife because na Soludo kwuru na omenala Igbo mere nke a kama na ndị a na-achụ. What have we been saying? Kedu ka anyị si bụ wee kọwalụ ndị akpụrụ isi che na ha na-afụ ụzọ ka ha mmanụ na Soludo abụrụ ndị na-eme ọdịnala na ndị na-eme omenala Igbo ka ọ na-achụ na ọ dụrụ against culture and tradition of ndị Igbo rather nọ ndị ji nwa dibịa job were eme alụ ndị na-eme ọjọbọ anyị machakwa ha ncha niile asịrị ụkpa afa ha ya akwụkwọ afa ncha niile one after the other you know them and ịma alụ ha ji eme ịma ndị a na-achụ tata Matthias your personal Lord and Savior afụchana fụna ha agụ gọọmenti mgba omelo down iwe furizin n'ife anyị na-ekwusi nsi so perhaps this may be the time for you people to move in and redeem the mind of our youth because ụfọdụ n'ime ha mind ha dụchana polluted already amụrụ m ebe unu ya esikwawa onye ukwu wara ha ncha niile berivugo na-egba ọgwụ n'ibu ite na igwu ụmụ nkọnkọ ọgwụ niile a n'ọnya omenala ha na-ekwu ụfọdụ ndị dụka eke hiti ha mekwuru ka ndị be anyị mara na omenala asọpụ na onweghị omenala a na-eme without etigo ya ọgwụ. So in their mind they all believe that ife niile ha na-eme that na omenala ka ha na-eme na o nwere ife ọjọọ fa na-eme amara m ebe unu ga-esikwa onye ukwu wara ịghọtago. So Mazzi Dibia osita adịwa mma ọ dọwara gboo hapụ okpokpo iwu ahụ na ịgwa anyị na ndị Igbo the original owners of this land na ndị Igbo anyị exist go many million years before ma ndị Yoruba ma ndị Hausa. Hapụ kene ịgwa anyị na ndị Benin wu ndị Igbo na ndị Hausa wu ndị Igbo na ndị Yoruba wu ndị Igbo. Hapụ kene nje na-akpagharị ife niile ahụ ya na-akpagharị na ndị Igbo enwego anyị enwego our ancestral land map as somewhere. We are not seeking to conquer any other people. Anyị enwego ebe anyị bi mara ebe anyị bi mara territory anyị possess our possession nwee ife ji wee mara anyị sụọ asụsụ ama na anyị mụọ nwaanyị ama ka anyị si anụ nwaanyị anyị shi ọzọ ama njirimara ndị Igbo. So hapụ kene ife ahụ ya na-agbagharị. It is not going to help any one of us in this 21st century, but you can prevent a lot of damages, impending damages, by teaching exactly our people what you just said here. A lot of them may follow ignorantly, thinking that this is a way of our people. Perhaps if you start now, Ibidorubo, you are still going to prevent so many others who will still want to go that way. You are still going to redeem so many others who has gone through that way already. You got to go? So, good morning. Thank God for Soludo. Indeed, what Soludo, what government, what 6 years imprisonment or option of fine of 20 million or both cannot do does not exist. What Emakai, Operation Udo Gashi, and Aggression cannot do does not exist. Kudos. Kaina Ganu Nubi, Konkana, Ndekwe, Mechakwe, Shaman Ndoka, Onwe Dibia Mela, Wekuyariese, Ndoka Pana, Onwe Dibia Mela, arrest, it's in the pastor one. Bagarevana, your eye go clear. Oposene mona for yeji ugolo ogwego mo nwanne yu yeji upala ego mo wenyi nwoke yeji upala ego mo wenyi nwa yeji upala ego mo your friend yeji upala ego bosi aka anyago we clear we got to go we ma na isodoro alu na ebe ike isodoro alu na eme na okpara ike woni lo na achu oke we got to go anya to yeba